Ndị Igbo ibe m, ka anyị si wee arrive at demonize aka ekpe, the left hand. How did we arrive at that? How did we arrive at demonizing the left hand? Aka ekpe bụ Aka Ikenga. Have you witnessed the burial of an Ikenga? An aged Ikenga, maka na Ikenga na-adịrị ile ka awa na nkụ. Dibịa Igbo ada anwụ chukwachi, dibịa Igbo ada anwụ na nwa. Dibịa Igbo na-aka nka wee nwa. Enwuchi ochi Ikenga kpọrọ mana mụ amalọ maka ime ụwa gị, mana ga ụdị ife adịrọ anya na-alụ ọrụ. So you can't even be saying that na imesigo ụwa gị. Yota ọlụ ọzọ ya adị ya promote oge enye gị another task. So what I'm saying is, have you witnessed the burial of an aged Ikenga? Aya awa ebune, agba ebune na ndụ. Awa agba ebune na ndụ. Ewele ọmụ kee na ewepụta ya n'elu dị akpati. Kee keduda agba ebune n'aka ebune Ikenga n'aka ekpe. So a na-awanye something as important, the ritual as important as ebune Ikenga n'aka ekpe, and somehow we have arrived at, through Christianity, through Uka, we have arrived at demonizing aka ekpe. Onwele ife a na-eji aka ekpe eme, ada eji aka ekpe enye mmụọ ife. Even I niile banya na mmụọ except me, mmụọ ajikwa aka ekpe. Anything wey be Ekwensu udo unyi ịmụ unyi asị gị na aka na-ama nzu ada ama unyi. Mana I nwere two hands for a reason. Don't you? Ọ bụla a mistake. Ọ bụ na aka ekpe bụ the evil hand, which is so mad, which is a Christian teaching. Ọ bụ na aka ekpe bụ the evil hand, yours creator would have cut it off, made a stump, right? But on a reason. God, have you Imana aka ekpe bụ Ekwensu. Ma ife njisi na aka ekpe bụ Ekwensu. Aka ekpe enwero gauge. Aka ekpe is so destructive. Guy, if you punch person or you stab person with aka ekpe, that person no go survive, because aka ekpe go punch through. Aka ekpe no dey punch. If na aka nina, aka if you punch halfway. Aka if you punch halfway, sika benata. But bro, you see this aka ekpe, left hand, and ekpe means something, right? You get, please, if you are from a place where ekpe means something, please tell me in the comments. Like, ekpe means some form of masquerade or something. Abi aka ekpe no get control, which is why, bro, if you fuck with Aka Ikenga, the destruction will come upon you. A man Ekwensu de no. So my guys, we guys reconfigure that thinking. Aka ekpe no do una anything. Just malo na enwe aka na abu for a reason. Onwe ife eji aka ekpe eme. Onwe ife eji Alusi na-egbu eme. Maka Alusi na-egbu na-echekwa na Alusi na-egbu na-echekwa ka nwoke ji adị ile. We can't demonize Ekwensu dey go. Use holy ezumezu for your ego ofo. Ndembo na ndị egede Obi na